na-ayọ ndị nọ n'ọchịchị welele maka ndị nọ n'ọchịchị kamgbe ndị nọ n'ọchịchị ihube ma ndị nke nọ na gọọmenti ma ndị nke nọ na PG ma ndị chief ndị aka ji ọfọ ndị nze niile nọ na ihube ọ bụrụ na unu chọọ nwa unu nwoke wụ Ngozi Ogbu chiburu Ọkaigwe local government area alive within 4 days unu ga-akpọfụga ndị black and black ahụ nọ na mpekelenụ ọhịa anyị na-akpọ nwa unu ga-akpọfụga ha ka ndị ihube na ndị akụ na ụmụnne ha ma ụmụ lọlọ ma agba ọvụ ka ha nwere ike na-emekọta otu ha si emekọta before ka e were nwe udo ọkwa na ụlọ agaghị ga-akpọfụga ha in 4 days I will not be alive and ma ụlọ akpọfụrụ ha ọwụkwa sọ naanị ndị arụ na ihe ndị ọzọ kwa ndị gbapụkwere ihe ọzọ okwu ihe gara otu onye si gwega ka ha ga-esi were gakwa ayọkwa m ya dịka ayịyọ Ngozi Ogbu aha m ka mkpọkwa aha m ọzọ unu ma awụm unu bekee na ya unu mee ya were nwe udo na Ọkaigwe ọkwa m otu olu m ha buko ewerekwa m asụ Igbo yọọ ya gbuko ọdụ gbuko ndị onye m na-ekwu ihe m na-adị kọmekwu unu mee ya mgbe o ruru abalị 4 ka o were na m ga-alụla ụlọ asị onye dị ndụ na-awụghị onye nwụrụ anwụ unu anwụrụ biko ndị ihube unu ahụna ihe unu ama onye ọwụ mụọ onwe m kwuo na ọmụ nwa afọ Biafra Liberation Army anyị na-ezu ohi na-eme kidnapper gbata obi mgbawa ka anyị ji lee nwanne unu nwoke a unu aṅụ ebe anyị nweta onye politishan ọmụnụ laikiri ya ọmụnụ laiki nwanne unu nwoke a ọmụnụ hụrụ ya n'anya hụ ndị White House a ndị black and desala White House mụnụwa na-akpọpụ hụ from now to m nyere unu 4 days a 4 days from now to Tuesday akwaghị eme ka 4 days mụ na-akpọpụ ndị black and black hụ nwanne unu nwoke a otu a unu ga-achị ya atọ and ọ dị mma ụmụnne m ndị Imo eji m n'aka na unu ahụla ya ndị ihube Ọkaigwe eji m n'aka na unu ahụla ya first of all achọrọ m ịgwa ndị a ji Honorable Ngozi Ogbu that Honorable Ngozi Ogbu is not their problem. Honorable Ngozi Ogbu is not your problem. Owo ya your problem. Owo Ngozi Ogbu wonye kpọbatara ndị unu si akpọpụ. Owo Ngozi Ogbu wonye kpọbatara ndị unu si ya kwuwe okwu ka akpọpụ si kpọpụ ya. Owo this young man. This man wonye kpọbatara ndị ahụ. Amami na aghọta ndị be anyị si ebe arịrị shiri rịpụ ma ọ wụrụ ịba ya shikwa ebe ahụ rịpụ ọwụhụ Ngozi Ogbu so unu iyiwe egwu from now till Tuesday na ọ bụrụ na akpọpụghị ndị black and black nọ n'Ọkaigwe na unu ga-egbu Ngozi Ogbu. It is injustice, it is wrong. I want to tell you people, ọ bụrụ na unu bụ ndị obodo unu bụ ndị omenala na ndị ọdịnala unu ga-amata na onye unu ji n'aka ya dị ọcha. Ka m repeat dịka ezigbo nwa afọ Igbo mbụ unu na-eme ihe a bụkwa ndị Igbo bụkwa ndị Ọkaigwe bụkwa ndị ihube kpọmkwem. Ọ bụrụ na unu bụ ndị ezigboti ndị omenala Igbo unu ga-ama na onye unu ji unu si na unu ya egbu unu ga-ama na ihe unu na-ekwu na ihe unu na-eme na ihe unu si na unu na-eme na eluigwe na anị ọbụna da anị Ọkaigwe asọpọtụrụ ya. Ndị be anyị si ihe onye metere ya buru. Ndị be anyị si ihe onye metere ya buru. Ọ bụ onye kpatara nkụ ahụhụ si ngwere bịara ya ọrịrị. Dịka ndị Igbo unu bụ jụọ onwe unu ajụjụ Ngozi Ogbu anụ akịta unu na-enye 4 days. Ọ ya kpọbatara ndị black and black na Ọkaigwe. Is a simple reality, is a simple logic, is a simple natural justice. Unu chọga justice. Chọrọkwa iwere injustice tinye n'enu justice unu si unu na-achọ. Ngozi Ogbu kpọtara ndị black and black. Talk to your conscience. Let your conscience talk to you. Ndị aji Ngozi Ogbu. Onwe ihe gbasara Ngozi Ogbu na black and black. Onwe ihe gbasara Ngozi Ogbu na Ebube Agụ. Ngozi Ogbu wu gọọmenti Imo steeti kpọbatara Ebube Agụ n'Imo steeti. Kedu ihe gbasara Ngozi Ogbu obodo onye APC? He's not even in this government. Onye unu ji abụrụ dị onye nọ na gọọmenti a. He's not even part of this government. So you people are holding the wrong person. I'm telling you. And you know na-eme adịrọ mma.
You know this only a local government chairman, former local government chairman of Okigwe, which means Aniokiwe Meare, which means the gods of Okigwe Amaralaya, which means the deity in Okigwe Mea, as a former Onyishia Aniokiwe. So you know make it it is one guy saying all Eshibaro. I'm appealing to your conscience. As ezigbo nwa afọ Igbo mbụ na ezigbo onye obodo mbụ na ezigbo onye ọdịnala mbụ onye unu ji rapụ na ya. Ngozi ogbu anụ unu ji rapụ na ya. Ma akpọpụrụ black and black o, ma akpọpụrụ ebube agụ o, ma akpọpụrụ ha o. Ọ bụghị onye unu ji wuo onye kpọbatara black and black. Ọ bụrụ onye unu ji wuo onye kpọbatara ebube agụ. Ndigbo si na akụkata aka n'obi egosi ndị mmụọ ebe ndụ mmadụ. Maka na nke bụ eziokwu bụ na okenye adị anọ n'ụlọ ewu amụọ n'ọgbụrụ. Onye metelu ya buru. Ọ bụghị Ngozi Ogbu kpọbatara ndị black and black. Ọ bụghị Ngozi Ogbu kpọbatara ebube agụ na Ọkaigwe. Talk to your conscience and listen to your conscience. Let your conscience guide you. Na all tuma unu na-enye till Tuesday. Si popu ebube agụ, popu black and black na Ọkaigwe. Onye unu ji, oya kpọbatara ebube agụ, oya kpọbatara black and black. It's a simple logic to the conscience of ndị ji Ngozi Ogbu. So gịnị ka m na-ekwu dịka nwa afọ Igbo? Onye ji onye oji, ya hapụ ya. Onye ji onye oji, ya hapụ ya. Vengeance is for God. And vengeance is for the gods of the land. Rapụrụ Ngozi Ogbu ka ọ nata. O nwere ihe ọma maka black and black. O nwere ihe ọma maka ebube agụ. He is not part of this government now. So ihe m na-ekwu wee bụrụ ihe unu na-ekwu Tuesday this, Tuesday that. Anyị chọrọ ọrụ Tuesday. Ọ bụrụ na Ngozi Ogbu anatago na ndụ. Anyị chọrọ ọrụ Tuesday. Ọ bụrụ na Ngozi Ogbu anatago na ndụ. Chetakwanụ na onye unu ji aghọọla onye isi ala Ọkaigwe, local government chairman Ọkaigwe, which means agbara Ọkaigwe me ya, deities Ọkaigwe me ya, enu na anị, okike abịama, eke orie afọ nkwọ ndị Ọkaigwe me ya. Hapụnụ Ngozi Ogbu ka ọ na. Ọkwa advice nke m. Ana m enye gị dịka nwa afọ Igbo mbụ. Ana m enye gị dịka ezigbo nwa afọ Igbo amụshiri ike na ana Igbo. Nke onye na-eme dị mma. Anyị ga-asị ya mewe. Mana ifugo nke a unu emetere ihe at all. Ifugo nke a okike abịama jụrụ ya. Okike abịama jụrụ ya. Anyị chọrọ ịnụ na Tuesday na Ngozi Ogbu natara. Anyị chọrọ ịnụ. Ndewonu.